ndị dibịa niile nọ n'Ọkịja apụtagokwanụ wee gbakọ aka ọnụ wee na-ayọ gọvanọ na-achị Anambra steeti Charị Nwa Mgbafọ na ya biko dododo ka ọ gbaghara Ekehit. Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na fenidikwa ịpụta n'ihu akwụkwọ ya Charị Nwa Mgbafọ na fancha ka agbakọsị aka ọnụ bute ọtụmọmgbọfa bute ọfọfa bute udu ọgwụfa bute oke itefa were wee kuchie Charị Nwa Mgbafọ isi kuchie ya ọnụ kuchie ya ọkpa ọ hapụrụ fe Ekehit na nke a fapụtara na-ayọ ayịyọ ọ na-abụzi na oke itefa ha arụ ọrụ. Ụnụ makwa na tinti eji wee kpụrụ akwa ọkụkọ na Ekehit na onye eze Jizọs n'ọzọ ọsọ akwa ọkụkọ bụ onye ndị mmadụ na-apụta oge ọbụla na-ayọ n'isi ya na ya na mgbe ahụ nwunye Ekehit mụrụ ejima ịtọ ọ pụtara wee na-ayọ gọvanọ ka ọ hapụ Ekehit ka o sikwana n'ụlọ wee na-abịa ụlọ ikpe ka o nyere ya aka wee nedo ụmụ ejima anya nke bụ na Charị Nwa Mgbafọ ji ife fọchisie ntị ya mgbe ahụ na ọ ga-ediri nwunye Ekehit ntị. Ndị mmadụ nọzi wee na-asị prọfet onye inwe mma aka na-atụ ụchụ worldwide who you follow matter who you matter follow. Anyị ga na-etiri menti a na-etiri anyị aka na-asụ ụchụ ọ na-abụ na o nweghị mmadụ ọ na o nweghị onye chọrọ ịyọchite n'isi ya ka ọ na-abụ na ayọ ha ayọ ma ya bụzie na gọvanọ hapụrụ ka ọ na ọ hapụ na si kedụzi ife na-eme na nke ikpeazụ a. Ụfọdụ nọ na kọmentị wee na-asị na unu makwa na mgbe anụnwa ọ tọjọ onwe ya ka ọ na-abụ na ndị ntọrọ ịtọ ji eziokwu ndị mmadụ pụtara na-ayọchite n'isi ya na ndị ntọrọ mmadụ hapụ ya o jeghericha pụta kama o ya ekene ndị mmadụ otu na ọsị ndị mmadụ na fayọtarịa na ya ji 65 milion na 65 bilion wee gbapụta onwe ya n'aka ndị ntọrị mmadụ na ọ na-abụ na onye akpatazi nke a ji wee mee na o nwezikwa na onye chọrọ ikwute okwu gbasara ya bụ onye inwe mma ma hapụ unu ka unu gekwa n'ife ndị dibịa Ọkịja yọrọ Charị Nwa Mgbafọ ka unu mara na ọgwụ fọọ ya atụ Charị Nwa Mgbafọ ka ọ na ọ ya atụ ya. Otu birigokwa ọnịna enya nọnụ Ọkịja nọnụ ihe nọ ihe a bụ ndị ọdịnala Ọkịja Traditional Association ọdịnala Ọkịja ọha nọ were sị ka anyị yọọ ayịyọ ka anyị yọọ oyibo ayịyọ mana anyị ga-ebu ụzọ nyechadị n'ụwa egwu ọgbatụrụ enyi tori anyị egwu Ọkịja egwu a anyị na-agụ ihe a bụ egwu ụmụ mmadụ gọ na-agụrụ mmanwụ ma mmanwụ jide obodo o ji eri ya ka anyị ga-agụ maka ihe a na ọdụ ka mmanwụ riri mmadụ ka anyị gụbanụ yọba na ahịhịa n'ọhịa ka Ọkịja zuru nga do mmụọ do mmụọ do do mmụọ do do mmụọ do do mmụọ eri na mmụọ eri na eri na do mmụọ eri na ana nwe eri mmadụ eri ana nwe eri mmadụ eri ana nwe ere mmadụ ire obodo ka anyị na-eme ire obodo okwu na-azụ mmụọ ghara mmụọ ghara Soludo ghara Ekehit ghara Anambra ghara ndị ọkaiwu ghara ana nwere mmadụ eri ana nwere mmadụ eri ire obodo ka anyị na-ebe ire obodo okwu na-azụ mmụọ ghara mmụọ ghara mmụọ eri na mmụọ eri na otuo ha na nso otuo ha na nso otuo ha na nso otuo ha na nso ire obodo okwu na-azụ mmụọ ghara bikonu ebere anyị na-ebe na-aba n'ikuku and onye anyị na-ayọ ayịyọ
bụ nwa Mgbafọ Charles Chukwuma Soludo Excellency. Anyị na-ayọ gị ayịyọ ndị nzukọ nọrọ ihe a na-ayọ gị bụ ndị ọdịnala Ọkịja na-ayọ gị n'isi onye a na-akpọ Ekene Igbo Ekweeze nke eji Ekehit wee mara. Anyị na-ayọ gị nwa Mgbafọ, anyị na-ayọ gị si gị doo n'osikwa anụghị n'aka. Ọ bụ ọnụ mmiri afọ nwata n'ọnụ ka eji azụ ya agba. Ihe ahụ ị na-ekpekwanụ bụ ihe nụrụ mmadụ ebe ọnụ ya du iru eje kpụrụ ya. Ekehit edebe ọnụ ya du ihe o kwutere n'ọnụ ka unu jiri jee kpụrụ ya. Maka nke mmadụ na-eme ọpụta ọtụ na ya na-egbu onye a na-eme nke a ma ọdịnala Ọkịja afụbeghị onye o gburu. Ọ bụ eziokwu. Anyị bụ ọdịnala Ọkịja afụbeghị onye o gburu. Onye otu anyị ka ọ bụ. Onye ọdịnala Ọkịja ọ nọ n'otu anyị. Ya bụ ihe mee kemgbe anyị agbasị nkịtị. Mana taa ka anyị si ka anyị yọọ gị ayịyọ na ọ bụ na-agụ Chineke na-anayọ Chukwu ayịyọ. Nwa Mgbafọ Charles Chukwuma Soludo Excellency, ndị ọdịnala Ọkịja gbakọtara aka wee sị gị doo n'ikpe amaghị ngị gbaghara. Ọ na-eme ewure aka n'itie nwata ihe ewure aka ebe dọbụnata ya. Ewure aka n'itie nwata ya sị nwa imeta ya ewure aka dọbụnata ya si ya baa n'ụlọ ma nke mezikwana ntu ọzọ. Ịdọnanụ ha aka na ntị doo nunu gbaghara anụ ha. Gbaghara anụ ha na mmehie adịghị na mgbaghara anaghị adị. Nke egosikwakwuna na onye ọgụ ihe dibịa adịkwanụ. Ọ bụ na agụ nke nwa bụ nwa Mgbafọ mana dibịa dị maka afụba mbọsị ijiri bụ n'ụkpọkọsị dibịa mana ọ bụ ndị ahụ ya amaghị emenụ ji ọnụ ha na-ekwutesiri onwe ha nsogbu ọha ka ijiri na-akpụkọ. Mana ọdịnala Ọkịja si gị too n'ihe o kwuru n'ọnụ ka o were na-eriju afọ na ọ bụrụ na ya afụgwuna mgbe Ekehit atụ na ogburu mmadụ mee nke a na ya ha ya ayọ n'isi ya. Gbaghara anụ ikpere anyị dị n'ala si gị hapụ ya doo gbaghara. Anyị na-agbakwa nwanne anyị nwoke maka mkpụrụ akwụkwọ na-eje ije mana obi kuku na-enyere ya aka. Ọ nọrọ bụ dike kere etieme aka anyị ọchịagha ike Ọkịja jiri biri nga ọbụla ị nọ kere etieme aka anyị a na-ama na ịnọ. Ọ bụrụkwa mgbe mba zuru ju shiri amakwa na ịnọ ọka ngị bụ gịrị nwa anaghị ezo ezo n'ahịa oke osisi ka ị bụ ijekwa nanụ ọka mbọsị a ka gị na Chukwuma Soludo rụba ọrụ afụnanụ ka obodo dị obodo adịzienụ mmanụ. Obodo dị mmanụ ka ọ bụ na-asị nwee obodo dị mma. Ịnọ Ọka mana udegwu nọ n'Ọkịja na-ede ịnọ n'Ọkịja na-ede maka idozichara n'Ọkịja wee jebezi Ọka. Onye mekwa nọ ekwe akpọkwa ya ngị si ngị anya ngị bụ ọkọ na-agbakwa anya uhie akọkwụ n'agụ ngị na-enekwa Ọkịja anya ngị ọbụla ị na-enekwa ya. Anyị yọrọ ọgụ si ngị too n'ihe abụkwanụ nwanne meju anaghị eri obi too. Nwanne nwoke ahụ bụ Ekehit ịmụ ya ịma nwa Ọkịja ọbụla mara ka onye si eme mana ọ bụ ka ihe esizi ya jepụta gbaba osi ya dị n'ike bụ ihe nyere gị anyị ma nke mana ayọrọ ngị mara kwentụ ahụ isi eme ka ịgbakwa gọvanọ anyị Excellency okwu ka hapụ na Ekehit na ejima mụtara ya na agụụ na-egbuzini ya. Ọmụba agbụrụ nzọ isi ọdịnala na-ayọ ọgụ si na Ekehit nwunye ya mụrụ ejima ọ nwezi anụ ihe ọnọdụ bụ abịa na-ekugharị nwa na-eje na-ayọzi ihe ayọ dozie nunu dike onye ya ayọ onye ya ayọkwa na onye. Biko ndị ọkaiwu niile ihe a Ekehit Emeka Igbo Ekweeze mmiri na-ewu iwe anyị so unu gbaghara ya. Ekene Igbo Ekweeze ndị ọ na-ewu iwe gbaghara. Ụfọdụ ka a na-atabacha afọ a na ntị ọ bụrụ onye ihe ọjọọ nata ọ chegharịa o mebe ezigbo ihe maka o nwere ndị Chukwu dere na ha ga-adị na-eme omenala ahụ. Omenala ahụ bụ ihe dịbara gbuo ma ha pụtazie werezi ịghara aka ije tii ya ọ na-emebisizi obodo. Ọ ya ka unu bịara ka unu hapụsizie ata n'ime ọka. Mana ana m ayọ unu so unu biko na unu emeela unu rụrụ ọrụ na anyị fụrụ ya n'anya ọdịnala Ọkịja fụkwara ya n'anya na-ekene unu anyị na-ekpe ekpere anyị na-etinye unu n'ekpere mana ọ bụ nke a bụzi ihe juziri mmiri juziri ya bụ ihe mbụrụ ọnụ anyị na-ayọzi n'isi Ekehit sigo biko dịka a na-agbara izu onye akpachara nwekwa n'isi akpa anyị akpọọna Charles Chukwuma Soludo nwa Mgbafọ Excellency yọọ ya ayịyọ mana ọ ga-ajụ gị ese si gị fụkwara ihe ndị bụ unu na-eme
fụkwa ayọ ndị bụ unu na-ayọ ngịnị ka i kwuru doo nunu n'ọkwanụ gị bụ nna anyị ukwu kwụrụkwanụ anyị n'azụ na ụnụ a na-adaba ghara uko dike ụnụ a na-adabakwa ghara uko ka iso tinye aka na ayụyọ anyị ya ka e nyere Ekehit aka si hapụ ya doo sịdọọ ya aka na ntị sịdọọ ya aka na ntị ihe ahụ o ji ọnụ ya kwute ka ọ were bụ na o nwere ego ka ọ were bụ na ego ohiri nne ọ ya ka o ji daba n'ọnwụnwa ọ bụrụ na Ekehit bụ onye na-egbu mmadụ na anyị fụgwuna nke o gburu mmadụ ọdịnala Ọkịja aya ha n'ọkpịa na ekpere ọ bụ na ọ na-egbu mmadụ anyị esoro ma anyị ya hapụtanata nga ahụ iyi ayọ ka e were hapụ ya mana anyị nidochiri anya kemgbe e siri jide ya anyị achọbeghị ikwu okwu anyị na-amụ isisi maka mmadụ nkịtị na-eme investigeshọn oyibo na-eme investigeshọn n'agbanyeghị na anyị bụ nwanne ya mana anyị nyere anya na nenechi ihe niile ọ were bụrụ na obu okwu ka mmadụ kwuo ka o were nwuo mmadụ ka o were tọọ ụtọ ka ọrụ were bịa ya ka mmadụ eji adabati n'ọnwa anyị were si biko gbaghara na anyị bụ ndị Ọkịja ụmụnne na-abụ ego tara ahụ obi hụsi egwu gbagharanụ ụmụ nwaanyị ndị eze nwaanyị anyị jeenụ ka ofu Soludo n'ịdaghị mma onye Chimereze na mmadụ abụghị na ya mbụ onye Chimereze na mmadụ abụghị na ya oyoyo Soludo n'ịdaghị mma Soludo n'ịdaghị mma onye Chimereze na mmadụ abụghị na ya onye Chimereze na mmadụ abụghị na ya oyoyo n'ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ onye anyị na-akpọ n'okwu bụ onye mmụọ ihe anyị na-eme n'ọbụ ihe mmụọ na ndị anyị na-akpọ n'afa bụ ndị mmụọ onye anyị na-achụrụ aja onye anyị na-achụrụ aja onye anyị na-achụrụ aja onye anyị na-achụrụ aja ya anyị na-achụrụ aja ọdịnala Ọkịja enyinu ọdịnala Ọkịja enyi kwenu anyị na-emechi ekpere anyị n'ụbọchị taa anyị anaghị agbakwa mba ayọ ka anyị na-ayọ ụnụ anyị were na-emechi ekpere wee bido aka n'ala bido okwu n'ala si na ala ga-agbara anyị osigharị Chukwu gbara anyị osigharị na gbara anyị osigharị Chukwu ọ bụrụ na ihe a na anyị bara ya na ọ bụ ka anyị nụba ọgụ Chukwu anya ha bịa anyị na-ayọ ayịyọ maka ndị nọ nga ahụ bụ mmadụ ibe anyị bụrụkwanụ ndị nke anyị iche agbanyeghị ọ bụgodu na ha abụghị ndị nke anyị na dịka a na-agbara izu kere eti eme aka anyị bụ ndị nke anyị iche adịnọma na ọdịnala anọ anyị were na-ayọgụ resi unu biko nwa onwe ana biko bata unu n'obi chikere anyị bata unu n'obi ka unu mara na ọ bụ ayịyọ ka anyị na-ayọ na ọ bụ ha mba ka anyị na-abara unu mana anyị si ọdịna nga ọbụla Ekene Igbo ekwe eze siri mejọ mmụọ nwa ana biko gbagharịa mmụọ gbagharịa mmiri gbagharịa enu gbagharịa Chukwu biko ahụ mejọrọ mmadụ na-eji ọnụ ya kwụtụ ihe o jiri je nga mmadụ na-eji ọnụ ya kwụtụ ihe o jiri gbu ya mmadụ na-ejikwa ọnụ kwụtụ ihe o jiri baa uru mana ụbọchị nke taa Chukwu o jiziri ọnụ ya kwụtụ ihe o jiri nọdị n'afụfụ Chineke ọ ya ka anyị si gbagharịa Chukwu gbagharịa Chukwu gbagharịa ọdịna nga ọbụla o siri mejọ Chukwu gbagharịa agwụ gbagharịa agwụ nsị Ọkịja gbagharịa agwụ ụmụọfọ gbagharịa ụra nsị Ọkịja biko gbagharịa aka agbanwe ụra asị gbagharịa ya ana biko gbagharịa Chukwu anyị were na-ayọkwa gị ayịyọ nekwa ụmụnne anyị a ndị nọsị ọrụ oyibo ị ga-eduhie ị ga-eche ha kedu eti ama aka anyị ịbụ osisi pụtara ife anaghị ekpu ụgbọ ịbụ osisi wuchiri ụzọ na-eri ube mma ahụ ya ị na-erikwe na o nweghị ube mma ahụ ga-emegụ ọ ji adịrịghị na mma masị gị biko n'imeju anaghị egbu obi ayụ anyị ruo ogo ntị anyị bidoro aka n'ala gosi na anyị bụ nwa amụrụ n'ala anyị agaghị emegide mmadụ ihe anyị ma baịpụta anyị kwuo nke bụ eziokwu anyị fụrụ ihe a ọ bụrụ ya bụrụ anyị gharị anyị ewure nọ ike mgbe na-ene anya Chukwu anyị apụtara sị ka anyị kwuo okwu maka ayịyọ ayịyọ Chukwu ị ga-anụrụ ayịyọ anyị ndị anyị na-ayọkwa na aja ga-anụrụ ayịyọ anyị na-etie ka anyị si nọị n'iche n'iche Chukwu ntụ aka mba anyị dị n'ofu ihu anyị dị n'iche n'iche chi ahụ ka anyị ga-egburu anyị mkpa Chukwu anyị ya ayọ n'isi nwanne anyị nwoke bụ Ekehit Chukwu ọhịa ete aka anyị ga-enwe ọnụ amụ ṅụrụ ya si na ahapụ na nwanne anyị nwoke adị ndị na-arụrụ anyị ọrụ chat Chukwu ma Soludo
nwoke ga-afụghị n'anya nga ahụ na nwaanyị ga-afụghị n'anya Chukwu anyị kwuru ma kpeta na ntu anyị sikwu ka ọ ga-adị ụra achọ Ọkịja ọ bụkwa ntu anyị sikwu ka ọ ga-eme Chukwu ọ bụkwa ofe ọ bụkwa ohio